Unu abọọlachi ndị Igbo. Ụtụtụ ọma nụ ndị nke m, ụtụtụ ọma nụ ndị Igbo. Good morning, good afternoon, good evening, wherever you are. Ụbọchị ọma dịrị gị tata, gị bụ onye gboo Igbo. Tata ụbọchị orie ma mma. Orie tata dịrị anyị mma. Orie tata wetara anyị ogologo ndụ, wetara isi ike. Orie tata weta ihe akụ akụ, weta ihe enwe enwe. Ya bịa marụ gị mma tata, gị bụ onye ọma na-ege m ntị. Ya bịa dịrị gị mma, gị bụ onye gboo Igbo. Ọmaka ma elu gị tata bụ ahịa Orie. Ihe ọma bịara gị n'ụbọchị tata. Cheta na onye na n'onu ya bụ eze nwanyị ọma mmiri Ochendo. Ebe isi n'onu m bụ Okija Ihiala Local Government dị na Anambra State. Ka chetakwa na ọka bụ otu akara ekwentị ka m nwere, bụ WhatsApp nọmba m. Only one WhatsApp number ka m nwere. 081-861-13606. Ya dịrị gị mma tata, ihe ọma meelụ gị. Ise. O nwere ihe m jiri bịa n'ụbọchị tata bụ ahịa Orie. Tata bụ Orie ndị mmiri. Taa bụ ụbọchị mmiri. Ụbọchị ndị ana ji asachapụ ụmụfa ụchụ. Ụbọchị ndị mmiri ji awụchapụ ụmụfa. Tata bụ ụbọchị Orie. O nwere ihe m jiri bịa n'ụbọchị tata. Achọrọ m ikwu okwu n'ihe a na-akpọ ọgbanje. Achọrọ m ịlụtụsị aka. Nke a m na-ekwu ya bụ n'enu enu ya, ka m sere ya enu enu, ihe dị n'ọgbanje miri emi rie nne. Achọrọ m ikwu okwu n'ihe a na-akpọ ọgbanje dịka ọdịnala na omenala ndị Igbo siri wee dị. N'omenala Igbo, ọgbanje, ịnụ ọgbanje, ihe izizi ga-agba gị n'obi bụ eje echiya, eje echiya, abịa ana, ọ ya bụ ịgbanje n'asụsụ ndị Igbo. Ịnụ maka ọgbanje, otu ihe bụ ihe ga-adị gị n'obi. Onye ọbụla bụ ọgbanje bụ ndị bịara ụwa ịnọ nkenke oge ma nachiga. Onye ọbụla bụ ọgbanje bụ onye bịara n'ụwa ịnọ nwa nkenke oge, ịnọ obere oge, a short period of time ka ọ ga-anọ. Onye ahụ bịara ka ya nọ nkenke oge wee nachiga ebe o siri wee bịa. Chetakwa na ọgbanje, akara ụwa ọgbanje bụ n'iyi ụwa ka ọ na-adị. Onye ọbụla bụ ọgbanje, ọ n'iyi ụwa gị ka ọgbanje gị ga-adị. Ọgbanje a na-agwa gị okwu ya dị ụzọ na-abụ. Enwere ọgbanje mmiri, nwee ọgbanje enu ana. Ụzọ ebe na-aba ka esi enwetakarị ndị ọgbanje na mmiri na enu ana, ya earth, from the earth element and from the river element. Ọ wee ebe esi enwetakarị ndị ọgbanje a na-agwa gị okwu fa. Abịa na ọgbanje a na-agwa gị, ọgbanje nwere ike bụrụ nwoke ma ọ bụ nwanyị. Onye ọgbanje nwere ike ịbụ nwoke, nwoke nwere ike ịgba nje, nwanyị nwekwara ike ịgba nje. Abịa n'ụzọ ọgbanje a na-agwa gị okwu ya, agwara gị na enwere ndị nke si na mmiri, enwere ndị nke si n'elu ala, mana otu ihe ga-adị gị n'obi bụ na onye ọbụla bụ ọgbanje bịara ụwa ịnọ nkenke oge ma nwee ike nachiga. Ọ dị ụzọ na-abụ ọgbanje si abịa ụwa. Ọ dị ebumnobi na-abụ onye ọgbanje nwere n'ịbịa ụwa. O nwere ọgbanje nke bụ abịa echiya. O nwere ọgbanje nke bụ nọ mgbe fa pempe, mgbe ha bụ nwa, mgbe ha bụ nwatakịrị ka ha ga-abụ ha bịa, ha bịa ana. Ndị a bụ ndị bịara imezupụta ometalụ, ihe a na-akpọ law of karma. Ndị bịara ifulfill law of karma, ndị bịara imechi ya ihe ụta, ndị bịara ụbọ, ndị bịara ịbụ ụbọ. Ndị bịara ịbụ ụbọ a dipendere n'ụdị ihe imetalụ n'ụwa gị mbụ.
ndị bịara ịba ụgbọ a dipendịrị na ịdị ihe metara n'ụwa gị nke ị nọ kịta. Ọ bụrụ na ị bụ nwaanyị, ọ na-abụ mgbe ị nọ n'agbọghọ ị na-atụ ime ị na-etepụ ya, ị na-atụ ime ị na-ewepụ ya, ọgbanje nwere ike ịbịara gị ụwa. Ọgbanje na-anwụ na nwata nwere ike ịbịara gị ụwa. Ọ bụrụ na ị bụ onye mebi n'ụwa gị mbụ maọbụ n'ụwa ị nọ kịta, mgbe ị na-ebi ndụ gị, mgbe ị na-eme agbọghọ, ị na-eme afọ ime batala gị, iwepụ dị afọ ime bịa ime ihe a na-akpọ abortion, ọgbanje nwere ike ịbịara gị. Ọgbanje nke na-anwụ na nwata, ị na-anya ịmụta nwatakịrị ahụ, ono ọ ga-anọ, o bie ono ọ ga-ebi, mgbe ọ kapere mpe ọnwụọ, mgbe ọ kapere mpe ọnwụọ. E nwekwara ọgbanje nwere ike ịbịalụ gị izugide otogote, izugide mgbe ọ ga-elu mmadụ, mgbe o kwesịrị inyelu gị aka, mgbe o kwesịrị ịbara gị uru, ọ rapụ gị nwụọ. Ọ bụrụ nwoke, mgbe o kwesịrị ịnụ nwaanyị, ọ rapụ gị nwụọ. Nke ahụ bịara ifufili kama kwa depending on ihe i mere. O nwere ike n'ụwa gị mbụ ọbụna igburu nwa mmadụ, o nwere ike n'ụwa gị mbụ ọbụna ịfụrụ nwa nwaanyị ibe gị ọ na-eme ọfụma, ibido na-enwe anya ntaji, ibido na-enwe ntaji anya n'ebe ihe onye ọzọ dị. Kama ị ga-afụ ka ihe ọma mere onye ahụ, nwere ike ọbụna ịkpara nkata maọbụ na iwepụrụ ndụ mmadụ, iwepụrụ ndụ nwa ikorobịa maọbụ nwa agbọghọbịa. Ọgbanje nwere ike ịbịara gị. Ọbịa ọ gaghị anwụ mgbe ahụ o pere mpe, ọ ga-ala ka ya tokwe to that age iji wee mee ihe ọjọọ anyị mere. Nwa ahụ ị ga-azụgide otote mgbe ọ ga-abara gị uru. Ọ ya bụ ndị a na-asị ọgụsị akwụkwọ final year onwe accident ọnwụọ. Ọ ya bụ ndị a na-asị ọ nụrụ nwaanyị 2 months o ji nụ nwaanyị ọnwụọ. Ha bịara ifufil dia kama. Ndị a m na-agwa gị bịara ifufil nya ka ha mee o metalụ ihe ahụ ị metara n'ụwa gị mbụ ka ị taa afụfụ ya. Ọgbanje dị ntu abịala gị otote mgbe ị ga-asị na nwa m etona inye m ihe, nwa m abụrụ na mmadụ asụchara m nwa m n'akwụkwọ, nwa m anọ na nwaanyị, onye ahụ anachighị azụ. Ọgbanje nke a m na-akọwara gị kịta bụ ndị bịalụ for ifufil kama o metalụ. Then e nwere ọgbanje ọzọ, ndị nke a bụ the highly talented ones. Before ị na-akpọ onwe gị ọgbanje, ị mara ma ị bụ ọgbanje n'ezie. Onye ọbụla bụ ọgbanje bụ agba echi ya, onye ahụ a na-anọte aka. Ndị nke m na-agwa gị bịara, o nwere ihe ha jiri bịa ụwa. Ha na-adị highly talented. This second group of people, ebe ị ga-afụkarịcha fa bụ na inventors, ndị a na-ewepụta ihe ọfụrụ, ya na ebe ndị na-agụ egwu nọ, singers. Ebe a ka these two places ị ga-enwetakarịsị this particular set na-agwa gị kịta. Ha na-abụ inventors, dịka ha bịa ụwa, ha bịara for a purpose and ha complete share they go. Ha bịara for a purpose and ha mezuru anya, fana jebekwa on another mission, because ha nwere another place to go. They have mission to fulfill. Ha nwere ihe ndị ọzọ ha nwere ike ime, mana ha bụ ọgbanje. Ọ bụrụ na ha bịa ụwa, o nwere ike ha bịara ka ha medaa gị obi, o nwere ike ha bịara ka ha tọọ gị n'afụfụ dịka na ha batara na family ha bịa amụọ ha. O nwere akara ha jiri bịa, and ihe ahụ ka ha na-eme ngwa ngwa ka ha fulfile. Ndị dị ntu a, ị ga-afụ ha nọrọ na nwata kpata ego, ị ga-afụfa ego fa ga na control, ọgbọ ha control webe that money. Ị ga-afụ ndị afa ga-adị famous, people will hear about them very fast. Ha nwere mission, they are on a mission, ha na-eme ọsịsọ to go back. Ndị m na-agwa gị ntu a, ha bịa ụwa. This second set of people na-akọwala gị bụ ndị ọgbanje a. Ihe ha bịara bụ, o nwere ihe ha ji bịa. Ụfọdụ bịara ịlụpụta ihe, maybe ihe maburo na ọ dị in existence. Ihe ha na-alụpụta bụ ihe ga-adị ụwa gharị, ihe ha na-arụpụta bụ ihe ga-adị gị ka magic or miracle. O nwere ike ịmabịara na-eweta ihe a, tinye ya ihe a onwuru ọkụ. E nwere ike ịmabịara na-eweta ihe a, ọ bụrụ na-eweta aja, na enwere ihe nwere ike adịtụ aja, o mee anyanwụ akwụrụ stand still, chi agaghị eji. O nwere ike ịmabịara na o nwere ihe ndị a na-alụpụta ihe ma watch ma ihe dị iche iche gbara ụwa gharị, ka o si ma ị gaghị ama, ị ga-afụ nwatakịrị ọ nọ na nwatakịrị na-arụ ihe nwapụ okenye agaghị arụnwu. Ọ bịara on a mission to fulfill. Ọ bịara ịtaga afụfụ. This second set of people, ha bịara ka ha gbawa gị obi,
ha bịara mebi na ezinụlọ nọ n'ihe afụfụ, ha bịa chawapụta dị ezinụlọ, ha bịa mee ka ọgaranya bata na dị ezinụlọ, ha bịa ha eme ka ego bata na dị ezinụlọ, ha bịa ha ga-akpata ego n'oge, ha nwere ike ịlụpụta ihe ha ga-alụpụta, ihe ahụ ebido na-aga ahịa, ndị mmadụ na-azụ ya within a short period of time. Before ị na-asị onye emepụtara ihe a, agwa gị na onye ahụ nwụọ, na ha na ha efufilie na ihe ahụ ha jiri bịa. These are the second people bụ ọgbanje. Onye ọbụla bụ onye mmiri abụghị ọgbanje. Onye bụrụ onwe ya onye mmiri dị iche, n'ịbụ onye mmiri, n'ịbụ a marina, n'isi na mmiri bịa is a different thing than n'ịbụ ọgbanje. Ọgbanje dịrị onwe ya iche. Ọgbanje nwere ike si na mmiri bịa ụwa, ọgbanje nwere ike si na ana bịa ụwa, mana ọgbanje si na mmiri bịa, ọ bụrụ na ọ bụrụ nke bịara ifulfill law of karma, ọ bụrụ na ọ bụrụ nke bịara ịtaga afụfụ, maybe na iwepụrụ nwa, o maybe na igburu nwa agbata obi gị, o maybe na igburu nwa nwanne gị, ọ bụrụ na ọ bụghị ụdị a bịara gị ụwa, ọgbanje ga-abịara gị ụwa abụrụ nke bịalụ ka ya neta gị, nke bịara mebi na akwụ ị na-ebe, ọ bịara ka ya kwụọ gị ụgwọ ọrụ ọma ịlụrụ ya n'ụwa mbụ, ọ bịara ka ya kwụọ gị ụgwọ ihe ọma imere ya n'ụwa gị mbụ, ọ bịara gị ụwa. O nwere ike n'anya ọbụna afụfụ dị n'ezinụlọ gị, ọgbanje dị ntụ abịara gị ụwa, o mee invent ofu ihe ga-agbụwagharị. Ihe eji mara ọgbanje bụ na ihe ha na-eme na-agbagharị, agwa ha na-agbagharị, ihe ha na-ewepụta na dịka magic or miracle. Ọ ihe eji agba ọgbanje. Ha na-adị highly intelligent. This second type of ọgbanje na-agwa gị, if you are a dumb, ọ bụ na ị mara akwụkwọ akpọzi n'onwe gị ọgbanje. Ọ bụ na ị nwere high level of IQ to invent, iwepụta ihe, akpọzi n'onwe gị ọgbanje. N'ịbụ onye mmiri abụrụ na ịbụ ọgbanje, ọgbanje dịrị onwe iche. Then enwere ways ị nwere ike ime to stop an ọgbanje child from going back. O nwere ike ịmụọ na ya, ọ bụrụ nke a bịara to fulfill karma, ọ bụrụ nke a bịara ifulfill ometalụ, ịmụọ ya ọbịa ọnwụọ. Nwere usoro ndị ọdịnala Igbo ji eme ya in Igbo cosmetology. O nwere ike mgbe nwatakịrị a na-eme gị ihe, o nwere ike ọnwụọ nke ahụ, igbupụ ya obere ya. O nwere ndị na-abụ ha egbupụ ya, ha enye ya mark. Ụfọdụ na-egbuchapụ onye ahụ obere aka, ụfọdụ na-ewere mark nye, ụfọdụ na-agba ya ọkụ. Nwa ahụ bịaba ọzọ, o buru arụmachi ahụ, ọ bịaba ọzọ, ọ bịaba ụwa ọzọ, o burukwa that mark i nyere ya. Ọ bụ na ị kara ya mark, mebi na nwa ahụ emekọtana gị ihe, ọ na-eme ọbịa ịbịazie were mark ahụ nye ya, ọ bịachi gị ọzọ, onweghị ebe ọ na-eje. Ihe a bụ usoro eji astọpụ ọgbanje ya na omenala na ọdịnala Igbo. Inye nwatakịrị ahụ mark, were nye ya, ọ na nke ahụ, ọbịa ọzọ ọ gaghị echigata, ọ gaghị emezi ọbịa ọnụ n'ahị gị, ọ gaghị atraizi ya. Then ọ bụrụ na ọgbanje nke a bịara ịkwalite ezinụlọ, ọ bụrụ ọgbanje nke a bịara ime invent, iweta ihe ọfụrụ. Cheta na m gwara gị na ebe ị nwere ike ịfụ this second type of ọgbanje bụ inventors, ma ndị na-eti egwu. Ebe a ka ị nwere ike ịfụ karịcha ha. Ọ bụrụ nke ahụ na ịbịara na irizin n'oge, n'ịbụ nwaanyị nne maọbụ nna chọpụtara ihe na-eme n'oge, ịfụ nwatakịrị awa ya n'oge, anụba afịa n'oge, obido kpataba ego n'oge, omewe ihe ego n'oge, trace erutu nwa ahụ ka ị mara maọbụ ọgbanje. Ọ bụrụ na nwa dị ntu a na ọgbanje na ọbịara na ọgbanje na ya ga-echi ya ka ya mee ọsịsọ kpanye gị ego, ka ya mee ọsịsọ mepee ezinụlọ, ka ya jebe ebe ọzọ n'ihe eji n'aka erika. Enwere ụzọ ọdịnala esi agbagharị iyi ụwa ọgbanje. Jee n'afa ka afa nene ma nwa ga akpọkọtazi nwee ego, ụmụnne niile nwebere ndị eji nwebere efula ego ọfụrụ, ọ na-enwe ego, ọ na-eme invent ife ihe ọnwụ na-adakata katakata ma ọ bụ ọgbanje. Ọ bụ na ọ bụ ọgbanje, enwere usoro a ga-eji wee kwagharịa iyi ụwa ọgbanje. O nwere ike last tụrụ gị, o nwere ike not etu, o nwere ike na ọrụ gị ọdụ. Ụfọdụ bụ ha bịa kpata ego anwa na ụmụazị gidigidi dị ụtọ, ha emepego family, ha standisigo ụmụnne ha, before you know it they go, ha anachighị ebe ha si bịa. This set bụ ọgbanje. Ife niile dị n'ọdịnala Igbo, ihe niile dị na ọdịnala Igbo, usoro na emume ntu esi eme ya. Some ọgbanje na-abụ ndị isi dada. Onye bụ ọgbanje nwere ike ịbụ isi dada, nwekwara ike ọ gaghị abụ.
ọ bụrụ iwu na onye ọwụna bụ isi dada bụ ọgbanje. Onye mmiri nwekwara ike ịbụ isi dada. Onye bụ onye mmiri nwere ike ịbụ isi dada, nwee ike ọ gaghị ebu. Mmadụ ịbụ onye mmiri dị iche. Ebe a na-ada confuse so many people. Mmadụ bụrụ onye mmiri ọ sị gị na ya bụ ọgbanje mmiri. Onye bụ onye mmiri dịrị onwe ya iche. Onye bụ ọgbanje si na mmiri, onye ọ na-bụ ọgbanje si na mmiri, ọgbanje ka ọ bụ. Ihe ọ bịara ụwa bụ to fulfill. Aida na ọ bịara ka ya mewe obi na-afọ onye ahụ tote nwa agbọghọ ọ nachiga ọnwụọ. Ị na-afọ onye ahụ before na-abụrụ mama ọ asị na ọ ga-agbakwa akwụkwọ next week, ọnwụọ this week. Ọ bịara on a mission. Ọ bịara ka ya mewa parents obi. O nwere ihe ndị ahụ metalụ. O nwere ometalụ. Ọ bịara ifulfill. O nwere ihe metalụ that family. Ọ bịara ka ya mewa ha obi. Ifu nke bịara anụ n'ogide bido bụrụ mmadụ kpatawa ego, mewe ihe ego, kpatawa ego, bụrụ mmadụ na-alụ ụlọ, na-eme ihe ego, mee invent one thing ga-agba ụwagharị, mewepụta ofu ihe ndị mmadụ ga na-rush. Dịka ndị a na-alụ mepụta wristwatch, solar energy, all these things. Ife ị na-asị kedu onye ahụ na ịchọpụta ya n'oge akwagharịa ihe uwe ọgbanje ya, ọ gaghị ana n'ike ntu ahụ. Ọ ihe a ka m sị ka nrụtụ aka na nkenke. Ọ enu ya, ihe dị n'ọgbanje dị omimi. Ọ dị omimi. Isolu usoro ọdịnala ịghọta ya, malụ ka ị ga-esi mee ya n'oge ọ dịrị gị mma. Ọ ihe a ka m sị ka nrụtụ gị aka. Tata bụ ụbọchị ahịa Orie. Chetakwa na onye ka na n'onu ya bụ eze nwanyị ọma mmiri Ochendo. Ebe isi anụnụ m bụ Ọkịja, Ihiala Local Government dị na Anambra State. Cheta na ọka bụ otu akara ekwentị ka m nwere na WhatsApp. Only one WhatsApp number ka m nwere, 081-861-13606. Ọmaka bịa meelụ gị tata. Ya bịa gazielu gị. Ihe ọbụla itiri aka gara gị n'iru. Ya bịa dịrị gị na mma. Biko lọta na ọ bụrụ na ị nweta vidio ma ishi ya dododo, ana m ayọ gị biko. Ya dịrị gị mma n'ụbọchị tata. Ka ọ gazie, ka ọ dị oge ọzọ. Ka emesịanụ. Daalụ rinne. Ise.